Names of some colors in Igbo. Color na ya na-akpọ ya bụ ụcha, yellow edo edo, golden ọla edo, silver ọla ọcha, violet maọbụ purple color ododo, green akwụkwọ ndụ, orange color oroma oroma, blue amala oji maọbụ anụnụ, pink uhie uhie, brown uri, ash color maọbụ gray ntụ ntụ maọbụ nzu nzu, black oji, red mmemme maọbụ ọbara ọbara. Ka ọ dị oge ọzọ.